nekwanụ ka 3-story building si wee ze o wee bụ na ife anụnwa na-eme na hostel ebe ụmụ akwụkwọ bi n'Oko Polytechnic nke dị na Anambra steeti. Kedu ife nne na nna nwa ụmụazị anyị akọ bikonu Chineke mekwara ife o ji wee bụrụ chi n'isi ụfọdụ maka egosizi ebe ụfọdụ ndị pụtalụ n'ụlọ anụnwa nke ndị mmadụ nyere aka wee kpọpụta fa na ndụ ebe fa nọzi n'ụlọ ọgwụ wee na-anara ọgwụgwọ nsọ mana fa merụchala ahụ n'ebe dị iche iche. Ebe unu fụrụ kịta akwa white dị kịta anụnwa bụ ozu mmadụ ka ebupụtara ebe ahụ. Chineke nna ya kpọ nke a gịnị doonu ịbụrụ onye chọrọ ịlụ ụlọ chọọ ezigbo kọntraktọ ka inye ka ọ lụọ alụghị ụlọ na ụfọdụ ndị kọntraktọ ahazikwa awa foundation alụ ụlọ na ife fa na-eme ebu fa were aja fa ekpochie n'elu ebe ahụ wee bido dobezikwa brọkụ lụba ụlọ were ego enyere fa ya ejiwa foundation tinye na akpa fa achọzikwa ịma maka ndụ ndị ya ebi na ya bụ ụlọ ịfụzie ụlọ ọ nọ 1 year 2 years 3 years 4 years bifo mara ife na-eme ụlọ ekolopụ dapụ. Bịakwanụ nụrụ ka o ti wee mee makwanụ m ife anyị akpọ nke a doonu o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa merụ on Sunday n'abalị mbọsị ụka bụkwanụ 26 of July 2026 ka ha nọkatalụ hostel anụnwa nke a na-akpọ Elite 5-star Lodge n'ọdị n'akụkụ Tony Mas Free Station nke dịkwanụ n'Amaọkpala Oko nke dị n'Olumba North Local Government Anambra State. Wee na-akọwa na hostelụ onu fụkwanụ bụ 3-story building na ndị kachakwanụ wee biri na ya bụ ụmụ akwụkwọ nke na-agụ na ya bụ Federal Polytechnic Oko ka ndị mmadụ na-akọwazi ka ife melu si wee mee. O nwere onye nke enyere afịa wee dị ka ife ọma nọzi wee na-akọwapụta na fa nọzi n'abalị mbọsị ya bụkwanụ on Sunday wee nọkata ife nwanụ wee daa ka ebe atụrụ ogbunigwe katagwu nka ngwom wee na-ajụzi kedu ebe ife a na-ada mgbe fa ji wee gbapụtazi n'ilo o wee bụ n'ọnụ anụnwa ụnụ na-afụ ebe a na-akpọ 5-star Lodge n'ọnya nwa bụ ife zere eze ọ na-akọwa n'ozize ka o zere mana ụnụ mana nya bụ ife emechago bifo fa wee pụta onye mazi na ozize ka o zere ka ọ ndapụ ka ọ dapụ sọsọ Chukwu maka nya bụ ife si wee mee. Nya bụ nwata nwaanyị wee na-akọwa nọ mgbe ọ na-anụnwa na-ezezi eze ka aka na ya bidozi wee na-adasasị nya ụnọ na-agbawasịzi na-ada wee na-akọwa na mgbe ndị mmadụ gbapụtazi ka amara ife na-eme na fanụzi ka ọtụtụ ndị mmadụ nọzi wee na-ebe akwa na-eti mkpu n'ime ụlọ anụnwa ụnụ na-afụ na-asịsị bịa zọpụtafa na sị bịa nyelụfa aka n'ọkwa ntu anụnwa ka ọtụtụ ndị mmadụ si wee pụta n'igwe ma ụmụ akwụkwọ ma ndị bigasị n'Oko ma ndị Oko wee nye aka wee na-adọpụtasịzi ndị nke na-ekwu okwu na-asị na fa nọkwa ebe dị etu a na fa aka dị ndụ si bịa nyelụfa aka nke bụkwanụ na-azọpụtalụ ndị ụfọdụ n'abalị ahụ dịka fa na-eti mkpu na si nyelụfa aka na fa na ebe dị etu a maka egosiri ife onyonyo ebe ụfọdụ nọ n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ nsọ ụnụ mana mama ntinye nwunye ebe maka ndị enwekwa n'ihu akwụkwọ anụnwa enwere ndị nke anyị fụrụ ụfọdụ udine n'enu akwa ekecha afọ bandeji n'isi o nwere onye nke anyị fụkwa azụ ya niile afọ ha nya Chineke lụkwara olu ebube n'isi fa nọọ onye pụtazie o jee nya na ndebefa eje malụ chi nke fa na-efe fa atụalụ mma enwekwanụ ndị nke nwụrụ anwụ ebupụtara ozu fa. Chineke gbakwa n'ezinụlọ ndị nke ahụ ume maka ọ n'ụtụtụ a ka ebupụtaziri ozu nke ahụ ọ dụkọ mgbe ndị gọọmenti jizi wee bịa wee bukọrọ akụrụngwa ọrụ anyị eji wee nye aka ka e wee gbasasị anya bụ ife ọfụma ma marụkwanụ na o nwere ndị ka nọ n'ime ya maka anyị fụcha ma ndị uwe ojii ma ndị hicha akwa ndị ọrụ gọọmenti ọfanwa bụ ife bupụtara ozu onye nke nwụrụ anwụ so ofu ozukwa ka m fụrụ ebu apụ amazikwa na onwebugo ozu ndị nke fa bupụta mana ndị ọzọ onwe ndị nke ka nọ n'ụlọ ọgwụ nke anyị amaghọkwanụ na aka nwere ndị nke ka nọkwanụ n'ime a na ebe ahụ na enwebekwa na ebe ndị uwe ojii pụtara wee kwuo okwu ka nya bụ ife si wee menya kọwapụtalụ ndị mmadụ one bi n'ụlọ anụnwa na mmadụ one a na-achọ achọ na mmadụ one ebupụtara ozufa na mmadụ one agụpụtakwanụ na ndụ ndị uwe ojii ekwubeghị okwu gbasara ya na ọ dịka fa chọrọ ka a gadacha ife niile wee marụ ka ife merụ si wee mee bifo fe wee pụta wee kọwapụtazielu ndị mmadụ ife merụ kpọmkwem. Ndị nke nwụrụ anwụ Chineke nna nalụ mkpụrụ obi unu na ndokwa anyị eme gịnị ike ọgwụkworo dịka ụfọdụ si akọwapụta na kọmentị na nya bụ ụlọ bụ ozize ka o zelu na mgbe fa ji wee bịa na-agbanyeghị na nya bụ ụlọ bụ 3-story building na ịfụzie ya n'ihi eche na ụwa ndeki maọbụ n'ihi echezi na ọhụrụ ana na ozebalụ n'ime na mgbe ọ na-ada aka na ya na-agbasasịzi Chineke ekwe n'ife ọjọọ. Hallelujah.
Yeah, go buy Yeah, go buy nobody will beat anything. She's covered. Oh no, we have Hey, yeah, hey. Okay. Clear from the pathway, please. Hey, people come out from that transformer. Come on.
The big price, corporate. Price can be beaten and money. Everything can be Thank you.